Adema aya batago kpọmkwem n'oge ha iji eme nzukọ wee were asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Cheta na ọ bụ n'ụlọ ọrụ kara aka Solid FM akara 9.9 ka ị ga-eji wee weta. Gwa ha na oge ha iji eme nzukọ na Solid FM elona ya bụ na nke tata anyị ga-agbapụ ọsọ ozugbo wee kpọba ka o si lee ụmụnna ebe a ka anyị ji asụsụ Igbo yele enye wee na-akọgasị ihe na-eme n'obodo. Oya aka ndị ọchị Naijiria nọrọ wee mee iwu wee sị na atọghepụrụ ụzọ awara n'ala anyị na a ga-ebido wee na-egbuchitọgba ya ịchọ ịgafe ịkwụtụ obere ịkwụ ụgwọ. Ya bụ na iwu ga-eme ka a na-akwụ ụgwọ ụzọ ụfọdụ, ya bụ ụzọ wara ụfọdụ na Naijiria, ka ndị na-achị Naijiria na mechara nzukọ wee sị na nke a ga-adị ile n'oge na-adịghị anya. Oge ha na-eme nzukọ nke a na-eme n'ime obi obodo Naijiria, n'ime obi ọchịchị obodo Naijiria na Abuja, ka ha mesịrị nzukọ ka onye na-ekuru onye isi ala ma ọ bụ onye na-ele aka, onye na-ere onye isi ala aka n'ụzọ mgbasa ozi agbara ọfụ nọrọ ụnyaahụ wee kwuo na emechara wee mee gbaa ka a ga-esi wee na-ana ego n'ụzọ awara. E kwuru na ego a ga na-ana ga-enye aka iji fụ na a na-edokwa wee na-eme ka ụzọ anyị wee na-adị ka o kwesịrị ịdị. Akwụkwọ ndị eji ụgwọ ndị niile ji ego ha wee lụọ ụzọ wee ike wee kwụọ ha ụgwọ ha. Dịka o si dị ugbu a, obere ụgbọala ga na-akụ Naira 200, nke sote ya ga na-akụ Naira 3. Ụgbọ njem, ụgbọala ndị njem, ya bụ ndị obere ụgbọala njem a eji eme njem, ndị na-eme njem na-akwụ ụgwọ wee na-aba Naira 5 ka ndị nke a ga na-akụ. Ụgbọala njem nganga na ụgbọala ibu bụ Naira 5 ka ha ga na-akụ. Ọ bịa bụ isiokwu anyị n'ụbọchị nke taa. Ajụjụ anyị wee bụrụ icheta na oge amachirisi akụzi n'ụgwọ a mana ọchịchị ote narị ebidoro ya, mana na ọchịchị Ichie Olusegun Obasanjo ka a machiri si mmadụ akụzina. Ya bụ na o ruo narị ihe dịka afọ 6 akụziri ndị mmadụ ịkwụ ụgwọ tupu ha agbafere n'ụfọdụ ụzọ awara anyị. Torugo ihe dịka ahụ 6. Oge onye isi ala oge ahụ bụ Olusegun Obasanjo machiri wee kpoghepụ ụzọ si akụzi n'ụgwọ, ọ lụtụrụ aka wee sị lee n'anya na ego na-abata site na ogo a na-akwụ n'oge ahụ ruru ihe dịka 10 nde Naira 6.3 bụ kwa ụbọchị a na-eweta. Ọ nechara anya sị na ego a na opeka, ọ bụghị dị sọsọ na opeka, na mpụ na awụọ gbara ego ahụ kirikiri karịrị na anaghị afụ isi ya, na nke a na-eweta ezu, nke ewetara eweta mpụ sogasị ya. O wee sị ka ahapụgodi ya n'afọ 2003 ka nke a mere. Mana ugbu a ụmụnna onye okwu ụzọ na ụlọ dị n'aka bụ Babatunde Fashola aka chịburu obodo Lagos. Ọ kwuo na wee kwuchie ike sị otu ọ dị ugbu a na ọ dịkwa ka a ga na-akwụ ụgwọ. Ọ lụtụrụ aka na ile anya na ọ bụghịkwa na ewu ụzọ ụfọdụ aka na-akwụ ụgwọ ya na Naijiria. Aka na-akwụ ụgwọ na Naijiria ụzọ ụfọdụ a dị na ije na ọdụ ụgbọelu na Lagos nakwa na Abuja, ewe ụzọ
tupu ịbanye ebe a ewe ụfọdụ ụzọ a na-akwụgasị ụgwọ tupu ị gafee. Lekki, Ikoyi a na-akwụ ụgwọ tupu ị gafee, ya bụ na Lagos. Mana ugbu a achọziri ka ụzọ dị iche iche n'ala anyị bụ na Naịjirịa, ụzọ awara awara dị iche iche ka a na-akwụ ụgwọ tupu a gafee ya. Ọ ya ka m na unu ga na-atinye ọnụ n'ụbọchị nke taa. Amechi Ugwuele awụchiela, ọ ga na-akọwala anyị mara ka o siri, maka na ụfọdụ ajụjụ apụtago a na-ajụ ajụjụ asị a ga-ebu ụzọ rụọ ọrụ ndị Igbo ụzọ na-ebidoro na ọwụwa anyanwụ. Ile anya ihe dị ka ụzọ awara awara si Enugu gaa Ọnịsha, ụzọ ahụ aga ụzọ ahụ adịcha mma chaa. Ụfọdụ wee sị na ọ bụrụ na nọọ maka na anaghị ana ego na ichekwanata ụzọ ahụ na ọ na-afịa alụ, na ego eji echekwara na ụgbọala na-agafe ebe a karịrị, na-ekwesịrị ịda na-ewe ego eji na-edozi ya na ọ bụrụ na o mebie. Mana oge a na-edozi ya na ọ dị ka ụzọ ka dịtụ mma, na ọ bụrụ na eweghachitakwa ndị mmadụ ịkwụ ụgwọ ụzọ awara awara tupu ha agbafee, na o nwere ike ego na-abata ebe a ejiri ya wee na-edozi ya. Ụfọdụ wee jụọ a ga-ebu ụzọ rụọ ọrụ ndị na-ekwesịrị tupu emechaa ụmụ ihe a niile n'aka m arụcha n'ụzọ niile wee dị mma, n'agbanyeghị na amabeghị oge a na-ebido ya, mana ekwuona ya wee kpaa nkata ka a ga-esi wee mee ya na-ana ụgwọ ụzọ awara awara. Ndị Igbo na-eti mkpu kemgbe na ụzọ adịcha ha na be ha. Kedu ebumnobi gị? Ị chere ego a ga na-akụ oge ya aka ka a na-edozi ụzọ anyị dịka o kwesịrị? Ọ bụ ya bụ isiokwu anyị n'ụbọchị nke taa. Cheta na ị nwere ike ije na Kpakpando TV na YouTube wee jee zite ozi gị mgbe ọ bụla ị nọ wee na-ekiri anyị na mba ụwa. Ije ebe a ka ị wee fụ ka anyị si dọọ isi a wee na-eme ya. Amechi, ekele gị. Daalụ. Chizzy, daalụ. Ịnụnụ ka ndị ọchị obodo Naijiria si wee kwuo na ha ga na-akụzikwa ụgwọ n'ụzọ awara awara ụfọdụ tupu agbafee ya. Chizzy, ịma na ọ nwere mgbe anyị ma enwechara toll gate ebe ị gbara rute kwụọ ụgwọ, o wee dị ka a ga-asị na ị na-akwụ ụgwọ dịka service. Ya bụ mgbọsị na ejere m Ọnịcha, ejere m Delta, Edo steeti, wee gboo ụzọ Ọnịcha, ụzọ si Enugu jee Ọnịcha. Anyị si bụ ụzọ nke steeti n'ime Oji River, wee gagide asị na o nwere ebe trela dagbuo mmadụ, dachie ụzọ, gbuo nwaanyị kụ nwa ya. Ha rutere ebe ụzọ adịrọ ma ha erituo ka moto wee nwee ike nyafee. Trela agafeta ebe ahụ, tinye ụkwụ n'olulu, daa. Nwaanyị na ngwụ na-eku nwa agbanaga, ọ dagbuo ya ebe ahụ. Ụzọ anyị apụtakwa na okporo ụzọ awara awara nke Enugu Ọnịcha. Ebe a ka m fụrụ afọ Chizzy, ọ naanị n'obodo anyị ka mmadụ nwere ike ịdị ụdị ndị anyị na-adị. Chijie chiefo ọgba nkịtị, o nwere ihe ọ ga-eme ma e nwere ndị ọchịchị. Ihe eji wee na-ekwu ya bụ na anyị ma na anyị bụ mmadụ kwesịrị inwe ndị ga na-achị anyị, mana ihe dị n'ọchịchị bụ na onye nọ n'ọchịchị dị ka onye eziri ozi. Onye eziri ozi ga-abụ ọ bụ na echetara ya bụ ozi nke ọma ma ọ na-echetara nke ọma, mana nke a bụzi na ha adịghị echetezi nke ọma. Ọ dịrị ọdị ha, maka na onye na-aga akwụkwọ gacha akwụkwọ daa, ọ bụrụ onye ma ihe, o nwere ka obi si eme ya, ọ sị ka ya si ọnwụ mụọ ọfụma, mmegharịa ule wee nweta ya bụ pas. Mana ihe ndị na-achịzi ugbu a na-ekwu bụ ọkwa sị na onye dara ada na inye ya ohere ka o legharịkwa, na onye achịrị achị unu si na ọ daa, unu nyekwa ohere ka ọ chịgharịa ka a mara ma ọ ga-enweta ihe ọ na ka ọ pas ya. Eji wee na-ekwuru ya bụ na a na-asị ka a kwụọ ụgwọ n'ụzọ, nsogbu adịrọ, mana ọ bụrụ na ị ga-enye m ihe m kwụrụ ụgwọ ya, maka na o nwere ka ọ dị na ị tụrụ mmadụ afịa,
ihe tụrụ ya afịa ka o gote ego ịfụrọ ego gị kwanụ ịfụrọ. Gọọmenti kwesịrị ịrụ ụzọ. Ọzọ gịnị ka gọọmenti ga na-arụzi? Gọọmenti ekwesịrị isi ndị mmadụ gọọmenti ekwesịrị isi ndị mmadụ kwụọ ụgwọ ihe ha wetara, mana ọ bụrụ na ị chọrọ ihe a na-akpọ ya bụ the basic things of life, ị kwesịrị ịkwụ ụgwọ ya, maka ihe gọọmenti nọrọ bụ maka ọdịmma ndị mmadụ. Mana ụfọdụ si na ụzọ n'obodo ndị ọzọ, ọ bụrụ na ị na-achọzi ihe dị iche pụrụ iche na ịdị mma, exceptional service, ịkwụ ụgwọ ya. Ị na-atụ ya na-ekwu dịka ọ bụrụ na ị chọrọ isi na ụzọ a na-agwa gị ha bụ awara awara, ka ngwa gị ọ bụ na gọọmenti ga-ekwe oge nkwa ndị nkịtị nwere ike ịpụtasị ka ha rụọ ụzọ na be ndị ọzọ gasị. Ndị mmadụ na-arụ okporo ụzọ moto, na-arụkwa ụzọ oloko, ị na-aba ị na-akwụ ụgwọ, ị na-agba ị na-akwụ ụgwọ, a na-eme ọ na-adị mma. Mana ihe niile ịkwụrụ ụgwọ na toll gate, kedu ka ụzọ ahụ dị mgbe ahụ? Oke, ka anyị weregodo mụ ha da asịsị akwụ na, mana Chizzy anyị a ga-ebu ụzọ rụọrọ anyị ụzọ ka ọ ka anyị tụtawa ego ụzọ tupu ụfọdụ arụ ọnya? Ụfọdụ ajụwagosi na ọ dị ka ugbu a na-achọ, ọ dị ka ha arụchawago akwa mmiri agbata nke abụọ nke a na-alụ na Ọnịcha. Na ọ dị ka mana tupu ha arụba ya, sịkwa na a ga na-akwụkwọ ụgwọ wee na maka na ndị nkịtị na-alụ ya na ndị mmadụ aghọtachara ụzọ ahụ abụrụkwa akwa mmiri efu. Akwa mmiri nke Naija, ị na-agakwa na ya, ị ga na-akwụkwọ ụgwọ. Kemgbe e bidoro ya na gboo, ebidoro ya ekwukwara ya odo anya, maka na ndị mmadụ ka ebitara ego, a sị na ebitara ego eji alụ ya. Ọ bụrụ na nsogbu adọrọ mụ ha sịrọkwa ọ bụrụ na a ga na-arụzie ụdị ya, ọkwa dịka ọ bụrụ na anyị na-enweta ọkụ, ị na-enye m ọkụ, na-akwụ ụgwọ ọkụ ị na-enye m. Ịma kemgbe ndị mmadụ na-enwezi prepaid mita, ya bụ na ihe ị mụrụ ka ị ga-akwụ. O nwere onye ịbụ mgbakasị arụ adọrọzi na ya, ọkụ nyụọ mkpụrụbe ụgwọ, mgbe ọkụ bịara nkwụakwa ụgwọ. Mana anyị na-enye nsogbu bụ isi mmadụ kwụwa ụgwọ ihe oriri. O nwere ka ọ dị, ị na-aghọta? Mana ọ bụrụ na ihe eriri si nwa ama akwụkwọ ụgwọ ihe eriri, onye ga-akwụrụ m ụgwọ ya. Ọ bụrụ na ịrụzie ụzọ dị mma, asị m kwuo, ọkwa ndị Igbo si n'ụzọ dị mma agaghị agara ahụ. Ọ bụrụ na ụzọ a dị mma, maka na ego ajọ ụzọ na-emebitara gị na ụgbọala, ịkwụọ ya ụgbọala ga-adị, ndụ ga-adị. Nwaanyị a na-ekwu kịta ya na nwa ya nwụrụ, ọkwa nwunye mmadụ na nwa mmadụ maka ajọ ụzọ. O nwere onye a ga-ejide, o nwere onye a ga-asị n'ọrịa mbosi anwa moto ụgbọala bụ anyị. Amụrụ m ihe ọ na-eme, amarụ m ịba na ka m gwa gị Chizzy, ara bụrụkwanụ mgbe mmadụ gbara ọtọ ka ara na ahịa na mmadụ nwere ike nọgide ara pụọ ya n'ihe ọ na-eme. Ihe dị na-ekwe bụ na onye ọkwọ ụgbọala bụ anyị nọgidere tinye isi n'ụzọ ugwu onye ama. O nwere obere moto m fọrọ ebe ahụ, o nwere ndị ọzọ gbara ebe ahụ. Ihe o jere ebe ahụ eme anyị amarọ, bịazie nụfụzie nnukwute moto trela na tanka. Ihe a na ụzọ na-eche nke a si ebe a chọka ọ daa, nke esi ebe chọka ọ daa, mmiri na-ezo. Nsị nwoke a, gwagodu m ihe ị chọtara ebe a, ọchị gị ka aka gị, nwa gị ka ọ nwunye gị, ka ọ gịnị ka ị chọtara n'ụzọ a? Ọ dị ka ụzọ nke ọma, ụzọ nke si 9 miles ime ngwo pụta na New Market. Onye achọrọ m ịkpọ ụgbọ ndị kọmpanị ahụ maka na enyere anyị ego ịkpọ, mana draiva anwa kọmpanị ndị bi n'Enugwu a ama ha ma n'Enugwu, anọ n'Enugwu, nwaanyị o ji soro ebe ahụ. Mana ihe ndachikwu bụ na afụchara m ụzọ Chizzy anyị m wee mara ihe kpatara ndị trela anyị na-aga n'ụzọ na-egbu oge ihu papa gbasiwa ike. O nwere onye ga-esi ụdị ụzọ ha na-esi wee na-aga njem. Ụdị iwe na ọnụma ga na-adị ha na-arụ. Ị na-anụ ya na-agwa gị, ị na-aga n'ụzọ ọkụ aka ị na-eji ogboke oge ọbụla ị na-agbakwa na iwe, a na-emekwa papa gbasiwa ike maka iwe, maka na ihe ụzọ ha nọ na gwom gwom gwara gwo gwara. Ọ na-atụghasị ha ahụ ma tụghasị ma ụbụrụ. Ị na-ekwu ụbụrụ. Nsị kedu
ihe ka mmadụ and ihe a na-agwa gị etu a ka ọ dị mana anyị jere Edo steeti anyị gbagidere ka anyị rụcha Ọnịcha gafechaa Asaba ụzọ dị mma ụzọ dị mma ruo Uromi Junction ebe a ka anyị kwụsara jewezie Igba nke ebe anyị jere na hope adịbago o mebibe arụrị arụ ụzọ dị mma gata ụmụnya ofoye dara n'ụzọ ifunu ihe bụ itinye pọtọpọtọ Chizzy amarọ ọkụ ifo Naijiria anya ihe nnọkọtasị onwere mgbe ihe a ga-emegide na ndụ anya n'iru mụ na gị Naijiria dịka obodo kwesịrị ịdị ofu nwata dara n'ụzọ ọgbatumtum ya na dara n'ụzọ ọjụba n'ọkwa a gwara ya n'ụzọ dị mma o wee sụọ bekee a na-asụ ọkwesị ya na n'ụzọ dị mma na ya jụrụ ya hope n'ụzọ dị mma ọ sị ya n'ụzọ dị mma o wee bụrụ okwu wee bụrụ enu ihe anyị na-ekwu bụ na kemgbe ịma na ewe oge ọchịchị Goodluck Jonathan chọburu ịkpa ya aka ọchịchị batara ugbu a wee sikwa na ụmụ ewu ka ha si kọkwa ya ọ dịka ha aghọtasị ụmụ ihe ha chọrọ ime ọ dịka ọchịchị Jonathan hapụziri ya maka na Jonathan chọkwara ibido ya ka e wee na-enweta ego eji edozi ụzọ na omebie ọ dịka eji eme ndọrọ ndọrọ mana dịka isi kwuo ọ bụ na ihe a ga-eme ihe adịba mma ọ gaa na-afịa arụ emekwa ya nhata maka na ụfọdụ na-asị na-enwe ike ọ bụrụ na a chọrọ idoziri ndị ọwụwa anyanwụ ụzọ edozisia ụzọ ego nke ha ga na-akwụ were ike ọ karịa ma ọ bụ ebe ha ga na-akwụ ọnụọgwụ ebe ha ga na-akwụ ụmụ akwụ wee gbafee ga-akarị dịka o si dị na mba ebe ndị ọzọ asị ọ ga-adịkwa nhata aha ịma ihe niile Naijiria bụzi politiks ya na ha gwa gị ije n'ụzọ ebe a sịrị na a ga na-ana ha ị ga-afụ na o nwere ndị ụzọ karị dị mma na be ha na-etinyere ha ka akwụkwọ ụgwọ gafee ka ha ebe a na-akwụ ụgwọ gafee mana ndị enyere ụzọ kwa arụrụ ụzọ ha abịa gbubie ụzọ na-ana ego mana nke bụ eziokwu bụ gọọmenti anyị ma na gọọmenti ama mmechi ihe niile ọkachasị kịta ihe adịrọ mma mana ihe na-ekwu bụ ọ bụrụ na isi ndị mmadụ na-atụ taksị ha afụ ihe eji taksị eme onwekwa onye a ga-ejide n'ọtụrụ taksị ifu onye ga na-azụ onye anwa mana atụcha taksị eburu ya rie o so n'ihe Obasanjo ji si si na mpụ na aghụghọ dị na ego a nakọtara ndị ukwu enwere ihe eji eme enye ha mana ọ dịghị ka a ga-egbochi mpụ ahụ n'ugbu a ọ bụrụ Naijiria ka mụ na gị nọ ya ngwa maka na onye bụ onye kwesịrị ịma na egwu dị Chizzy anya ebe nkịta na-atazi okpu ọnyara ya n'onu nkịta na-atazi okpu ọnyara ya n'onu kedizi ihe anyị ga-eme onye tinyere ebe ọ ga-anọ ọkwa na-akpọ ha na-asị Buhari the governors onye nke a tinyegodo onye ọbụla ka ịfụ etu ndị Naijiria si wee dị ebe onye ọbụla nọ na-achọ etu ọ ga-esi wee akpa nke ya mmemina obodo maka na ọha ji ife anyị mụtagoro o wee bụrụ maka na ka mgbe gị ga-akwụsịnata ihe a ebido gbuwe ndị na-eme mpụ na ndị na-eme aka azụ na ndị na-atinye aka ọ bụghị iwu obodo ji onye ọbụla mere mpụ enwekwara ndị na-afụ maka ndị mere mpụ enwere EFCC ICPC ha niile nọgacha ndị uwe ojii nọ ndị a iwu nọ ejidesikpụpụ ya n'ụlọ iwu nọ ndị ga-ejide onye dara iwu na ndị ga-ekpe ikpe na ndị ga-atụ mkpọrọ na ndị chekwa na mkpọrọ iwu ahụ niile ka ha gara n'ụdị na ha ncha niile bụ ndị mpụ ị na-anụ ya na-agwa gị ijide ya osikwa n'ụzọ mpụ wee mechapụ ịma mpụ n'ụlọ mkpọrọ ọkwa mkpọrọ bụ njedobe ebe anyị na-ekwu onye anyị kpụrụgodo onye a jee mkpọrọ ọma na ya ruo mkpọrọ ọkwa ego ka ọ ga-eri nye were ego wee mana a na-atụ ụfọdụ nga a na-atụgo ndị ụfọdụ ma ndị chiburu obodo nga asị ka ekwu eziokwu dị na ya
ije nyocha ya ndị jere mkpọrọ onwe ka ọ bụ na ha emere na ma Chizzy anyị mebi obodo bụ big men ndị ukwu mana ha na-eje nga ifunugo onye ukwu ebe a na-ekpe ikpe na court n'ụlọ ikpe ifunugo onye ukwu ebe eji na ọ gafere traffic light ifunugo ọkwa onye ukwu ga-abịa tinye siren pi ọ gafee ejide onye keke jide onye taxi ihe si n'isi wee ruo ịma na onwero na o bebigo mebie rinne ihe ji wee na-ekwuru ha bụ na anyị ncha niile mma ihe ji wee na-asị na ọ bụ na egbu ọ bụrụ na ndụ mmadụ adọrọ m mma mana ka o si wee banye onye ọbụla n'ime kịta ọkwa ihe dịka mmadụ ịtụfu ndụ ya bụ ihe nwere ike ịzọ mmadụ ihe nwere ike ịnachite mmadụ maka na onye nwere ike zuo 1 million o zuo 1 million o were 500,000 wee kee ndị mmadụ ahapịa ọ natara iwe 500,000 ihe na-eme Chizzy chere o nwere mgbe m ji wee si gbuo mmadụ na ụzọ abụrụ ụzọ iwu ịtụ mkpọrọ bụ iwu mere ya ọ ka nwere ihe iwu ga-ada n'obodo anyị egbu onye ahụ dịka mmadụ igbu ọchụ ndị China na-egbu onye dara iwu iri ego iwu kwado ya ụlọ ọrụ na-afụ maka ndị mpụ na nwaanyị ka m na-agwa gị na iwu dị ejugo onwe gị ihe iwu a da-arụrụ ọrụ kedu ihe kpatara na ọ da-arụ ọrụ maka na ihe ọ da-arụrụ ọrụ bụ na onye ejidere na ya ka nwere ohere iwere ego o nwetara n'ụzọ mpụ a wee kwụọ ụgwọ wee gbapụta onwe ya mana ọ bụrụ na onye o jidere dịka onye o jidere dịka ndị chịbugoro obodo dị iche iche kwa ndị AFCC kpọcha ụfọdụ n'ime ha tụọ ha nga tụọ ndị a tụrụ nga ọ dị mma akwa nụrụ ikpe aka chịburu obodo Imo ya bụ senetọ ugbu a na ụlọ Igbo na-amachiche na ụmụakụ dị iche iche a sị na maka ya dị na ya na-anapụ ya wee ya aka ndị obodo ị ga ha afụ ụmụ ha ọ ga ha abịa mgbe a na-akwado ndọrọ ndọrọ 2023 ụfọdụ n'ime ha ga-abịa mana ya emecha ya maka na ihe a bụ ka ihe a niile na-anụ bụ ka e wee chụọ ndị ụfọdụ ọsọ ka ha gbapụ gbanarị ghara ije tinyewe uche nlewe anya ihe gbasatara ọchịchị ka m gwa gị Chizzy ụzọ ọ ji ụzọ ka na kwefuru ka ikpe ekpere ya si wee gaa anọkọta atụọ ya nga ebugharị ya na ha si ebee ka ha jere mgbe a tọhapụrụ ya na mkpọrọ ndị ọzọ niile mere ihe o nwechara ndị gọvanọs anyị ma nọ n'ụlọ ikpe ma anyị mara ọ bụrụ isiokwu anyị na ego a chọrọ ịga na-akwụ n'ụzọ awara awara Chizzy ihe ha bụrụ isiokwu anyị mana ihe dị n'isi arụ n'ahịa Naijiria bụ kọrọpshọn bikos ihe mee na ụzọ ha dịrọ mma bụ kọrọpshọn ime ugboro na-enyegoro ọrụ ngo ịrụzi ụzọ erie ya enye ya tọkwa ọzọ erie enye ya tọkwa ọzọ erie gịnị ka e mere ndị ahụ abịazi ka abịa na-anasị ndị mmadụ ego si ebe wee pụta mana ụfọdụ a na-ajụ bụ ebe iche chịburu obodo a Naijiria na mbụ mara na mpụ na aghụghọ na ego na-abata na ya na-ewe ka esi eme ya gịnị mere na o dozighị ya tupu ọ pụọ ya bụ Obasanjo maka na ihe o ji kpọghepụ ụzọ bụ na ọ sị na ego na-abata na-eri ya bụ ego ego na-ezu ọ nwere ike ọ bụ na o megidego ọ nwere ike ọ bụ na ndị na-achọkwa ka ọ bata ọzọ bụ ka a chọkwa ụzọ ha ga-esi wee ri nke ha na onye ọbụla nọ ọtụtụ n'ime ndị nọ n'ọchịchị ihe a na-achọ ka ha nyụpụta bụ ebe a ga-esi wee rie ego ọ bụrụ na o soro na akpa gọọmenti ya si na akpa ndị mmadụ ka ha tụkọta ya bụ ego ka e rie ya mana ya na-ekwu bụ ihe a bụrụ agwa gị na obodo anyị na Naijiria bụ ebe ahụ n'anya Chizzy o nwere ndị ga-apụtasị ha bịa nụrụzie ụzọ a si ebe a ruo Ọnịcha unu rụzichaa ya unu na wee gị ya for 10 years emebina dịka otu anyị si mee nke akwa mmiri onye ka na-agwa gị a ga-apụta mume ya mana ma ekwenyeghị ya maka ndọrọ ndọrọ mana enwe ike ahapụrụ ya ego ha ga na-anazi iwe ike ịkali agaghị na obere ego ndị nwere ike ọ nwekwa ndị nọ n'ọchịchị ọ dịkwa o nwere ike ịdị mma na ụzọ dịgasị ebe dị agha dịka na South East adịrọ mma ka ihe ghara ịdị na-aga ọfụma maka ndị ebe ahụ ihe na-eme ọtụtụ oge ọ ndọrọ ndọrọ na-ebute na ịfụrụ n'ihe dị etu o si wee dị maka nwatakịrị nọ n'ụlọ kwesịrị onye ọbụla ma ihe dị mma si kpụrụ aja kponye ebe a ka njem a gaa mfe mana ama na njem gawa mfe ịbụrụ ihe ị na-ere gaa mfe na-egburu oge nke a yire nata ego adịghị na-akpọ onye ọbụla ịmago mana e nwere ike ya sị ka ndị a na-ata afụfụ
n'obodo adịghị ma bụ uru ndị nze dịka ndị nze ekwe. Ụfọdụ na-erite na ọ dịrọ na mma, ụfọdụ na-eme ya ka ndị mmadụ na-ata afụ ka ebe a ghara ịga n'iru. Ọkwa obodo anyị onwekwa etu esiri egwu ndọrọ ndọrọ ọchịchị anya ihe kwesịrị inye ndị mmadụ ka o mee ndụ ka ọ dịrị ha mfe anapịa ndị mmadụ. Chizzy na-agwa m ihe kpatara na ụgbọ mmiri ada abịa na ebe ga-adị South East nso. Ọda mmiri adịrọ na Port Harcourt, mmiri adịrọ na Calabar, mana onye ọbụla abịa chiri isi chinye na Lagos. Achọkwara igwu orimiri Niger, ọ ka nwekwa ike na-anabata ụgbọ mmiri nwere ike irutekwa na orimiri Niger. Ebe a ka m kwuru Chineke ga-enyecha anyị ihe ga-emere anyị ndụ ka ọ dị anyị mma. Anyị nwa bụ mmadụ ewere aka wee na-afịa ka ndụ siere anyị ike. Olu ahụ nna anụ bụ olu Amechi Ugwuele nke na-akọwa ka o si adị n'ụlọ ọrụ anyị ebe a na Solid FM, ebe anyị nọ na-eme nzukọ ugbu a. Anyị na-ekwu isiokwu anyị bụ ụzọ awara ka a ga na-anazi ego na-egbafe ụfọdụ ụzọ awara n'ala anyị ka ndị na-achị Naijiria, ndị ọchịchị Naijiria mechara nzukọ wee si na akpago nke wee hazie iwu na usoro a ga-eji wee na-akwụgasị ụgwọ n'ụzọ awara dị iche iche. A rụtụrụ aka na ha gbadoro ụkwụ na ụzọ ụfọdụ a na-akwụ ụgwọ wee na-agafe dịka ụfọdụ ụzọ dị na Abuja, ọdụ ụgbọelu nke Abuja na ọdụ ụgbọelu nke Lagos. Enwekwara ụzọ a na-akwụ ụgwọ wee gafee dị na Lekki na Ikoyi. A na-akwụgasị ụgwọ ebe a ha wee lechaa ya wee sị na ha chọrọ ime nke a dịka o si dị na mba ụwa dum. Na mba ụwa ụfọdụ na m na-arụgasị ụzọ rụsịsịa ụzọ ha wee mee na-anara ego, na ego ha ga na-anara bụ ego a ga-eji wee na-edozi ụzọ ka ụzọ wee na-adị mma. Ọ bụ ya bụ isiokwu anyị. Ị nwere ike ije kiri anyị na Kpakpando TV na YouTube ka ifu ka esi eme dozie nke gị. Martin, ana m ekele gị ị na-ekiri anyị. Anyị ga-agbape ekwentị ugbu a ka gị onwe gị wee soro wee tie ebezie ya ọnụ. Ịkpọ na 09097711009 maọbụ 09023111009. Ị nwekwara ike izite ozi gị na maọbụ kpọọ na 07050791009. Ọnụ ọrụ mgbasa ozi kara aka Solid FM ka anyị nọ wee na-erute gị. Ọ dị maka anyị nabaziri okwu unu ozugbo. Afa gị na-ebe iche akpọ? Ekele gị nwanne, ndị afa gị na-ebe iche akpọ? Eribe ego gaa n'iru. Alụbụrụ ya sị na mpụ na-aga ebe a karịrị akarị. Ọchị obodo bụ chịbụrụ obodo anyị bụ Olusegun Obasanjo wee tọpụzie ya. Ọ bụ ihe ekwu. Daalụ. Onye na-ekwu? Kedu ihe ị chọrọ itinye ọnụ? Enweghị iwe na bekee bụ ihe mkpụrụ. Eri na ji mechaa ya bifo. Ese a sị na ego na-abata adị ezu. Nke batara abata na mpụ na aghụghọ gbara ya okirikiri. Ọ dị ma ị ga-esi na ekwurekwu gị pụọ, ya da anụcha ihe ị na-ekwu. Ị na-emezi ọ n'afọ opi, biko ka ndị ọzọ wee tie ọnụ. Ị chọọ ịkpa biko nọcha n'ebe ekwurekwu gị nọ ka ị wee fụọ anyị. Martin Fidelis, ana m ekene gị ị na-ekiri anyị na Kpakpando TV na YouTube. 09097711009 maọbụ 09023111009. Afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ? Yes, afọ mbụ Arụsị Jehova. Isi na afa gị bụ gịnị? Arụsị Jehova. Ị ma na Igbo ka anyị na-asụ, gaa n'iru. Ihe mere bụ na onye gịnị ya nọ na-ekwu ebe a na redio na o buchara nọ ihe niile. Corruption dị na this country dị too much.
kedu ego a ha si na-arụ ụlọ na a ga-arụwa toll gate then anawa ebe nke ego a ga-egwe na-apụta enwere indọstrị ndị gọọmenti rụrụ ndị ha na-achị enwere ọrụ ndị gọọmenti a nyere ụmụaka gachara skuul wepụta esi na-enweta ego ha ga-eji wee na-akwụ ụgwọ enwere enyi incentives gọọmenti rụrụ ya citizenry ndị emume ma Amerịka ma ọ daa kọntrị ha na-emume ndị a na-care for their citizens ndị a na-take care of their citizens ndị a na-provide job ndị a na-provide incentives ndị a na-ebunye ndị mmadụ moto ka e were nwayọọ nwayọọ na-akwụ ụgwọ nwayọọ ihe ha na-eme iwe ga-adị n'ọkụ kawakwa anyị ka anyị na-ata ahụhụ ya mere na anyị hapụ n'anya ya hapụ n'anya aka Amechi ịnụ n'ihe nwanne anyị nwoke a kwuru n'iwe eji ya mana ka njọ ọ bụ oke na ọlụ ndị ọchịchị ịlụ ụlọ ọrụ maọbụ ịgba mgbele a na-asị na oke na ọlụ ha abụghị ịgba mgbele na ọ bụ idozi obodo ka obodo na-achị ka ndị na-agba mgbere ka ọ dịrị afọ ndị ọchịchị oke na ọlụ ha bụ ịlụ ụlọ ọrụ ọ bụrụ ọrụ ha bụ ịhazi obodo ka o wee dị mma wee kwado ndị mgbere na ndị ịgba mbọ onwe ha na ndị na-ekwu dịka ịzụ ahịa na ịtụ mgbere na ime ihe ọzọ na-akwado ọrụ aka ka ọ dị mma ọ bụrụ ọrụ gọọmenti na ndị ọchịchị ime ka gọọmenti nwetawa ego ihe a na-ekwu etu a mana ọ ya mere ha ji bugharịa NEPA wepụ aka na NEPA ihe niile gọọmenti nyere aka na ya na-agwọtọ agwọtọ mana ofu ha ka ji jisie ike bụ mmanụ na-agbapụta na ekpọrọ ya hapụ ya maka na ebe a ka ego dị ọ bụrụkwa nnọọ ka ha jidere ya obodo ọfụma nọọ ndị na-ebe anwa o nwere onye na-ebe anwa ga-ekwe ma ọ sị gị mgbe ya chịrị mma na egbe gbọọ ya ka ị chọrọ ka mgbara nyere elu na ya ma ekwekwa ọ nwarọ nọọ hazie obodo ka ndị na-eme biznes na-atụta taksị na-enye gọọmenti ime iwu ga-adị obodo mma mana ama eme ya ụfọdụ ga-achọ ka ha weta ihe a ga-eji wee afịa maọbụ ihe a ga-abịa mepewe n'obodo ha ndị nọ achị asị ha n'isi na ị ga-abịa na Naijiria ha weta ego dị etu a weta ego dị etu a ya na-asị ha nwa chọrọ ịbịa ka m bịa rụọ ihe ga-enye ndị bụ ụlọ ọrụ ịfụrụ ihe a na-eme oge Nitel dị oge ndị ọchịchị aka ha dị na ya mana mmadụ ole nwere Nitel mgbe ahụ ọkwa emechara Nitel anwụọ maka na ọ ndị gọọmenti ka ọ dị n'aka na ndị ọzọ ndị nkịtị na-eme anwụ agwadoghị mgbe ahụ masị na o nwere ofu onye bụ onye isi nọ n'ọchịchị ekwuru okwu maka telefon ọ sị na telefon is not for the poor na telefon abụrụ ihe ndị ogbenye mmadụ ekwuzi na-ekwu ha ajụjụpịa anya na-emerụ telefon ka o ruo onye ọbụla aka Obasanjo wee batasị mba nke ka a ga-aba na-agwa anyị na Benin Republic na ebe niile ebe dị iche iche na onye ọkada ji fon mgbe ahụ ọ dịka ọ na ọ bụrụ eziokwu nwe onye nwere fon nkịta mana a ma agwa gị na o nwee ndị nọ n'ọchịchị ndị ukwu achọrọ ka ụmụ ogbenye fụ ezigbo ihe n'ụwa a na-agwa gị eziokwu ya jide fon o jide fon mmadụ na ịtụ aka ndị isi ojii ụfọdụ si eche njide fon draiva m ejide fon ha mba nụ ka ọ gịrịgakwa sọsọ ya ịtụ aka ndị ụfọdụ si eche isiokwu anyị wee bụrụ nke tata anyị na-ekwu bụ atụmatụ a ndị ọchịchị Naijiria na-atụ ugbu a iji fụ na a ga na-akwụ ụgwọ n'ụzọ awara ụfọdụ dị n'ala anyị tupu ndị na-bu moto agbafee dịka o si dịka iri nde naira 5 na ụma 3 na ọ sị na ego ahụ epeka na ọ bụghị sọsọ na opeka na mpụ na aghụghọ dị na ego machie kpughepụ ụzọ si onye ọbụla gabazie mana ka a gabara ụzọ mma oge ha na-akwụ ụgwọ ụzọ dị na mma ugbu a chọrọ ka akwụgbọ ụgwọ ụzọ ga-adịkwa mma ajụjụ ka anyị na-ajụ afọ gị na-ebe iche akpọ daalụ tinye ọnụokwu ezi mmadụ eziokwu dị na ihe banyere ihe nke gọọmenti chọrọ ime ndị ogbenye
na afọ ha chọrọ ime ọ gaghị ewe ọkụ because o kwesịrị ka ha kpaa okporo ụzọ dị mma ebe ọ ga-awụ ma sekuriti ọnụ sekuriti amara dat na onye ọbụla na oge efe na ụzọ ọbụla ọzọ ma ịbịasị mmadụ ka o were ego ya ka e were oge ejidewe tupu abịa arụ ụzọ ashị a na-atụ ọ gaghị ewe ọkụ na-ebute jide ya dịka otu nnọ wee were ntị mgbe ọfụma nke ahụ gara ịpụ ga-aga n'iru daalụnụ. Afa gị na-ebe isi akpọ Chizzy na-ekele gị. Lekwa gị nwana daalụ. Dịkwara gị Afa nwa ugo chimegara ike akpọ. Enwere ihe m chọrọ ikwu. Achọrọ m ịjụ ajụjụ. Akpata ego n'obodo Naijiria. Ego chọrọ ibido n'ọnụ ụzọ awara awara. N'ọkụ ya ebe niile Naijiria rute. A sị na ọ bụ n'ebe niile. N'ụzọ ụfọdụ ụzọ awara awara ụfọdụ dịka esi kewazi ogbe ugwu ndịda ọwụwa anyanwụ na ụzọ awara awara si ga ebe a na ha ga-ewere ụzọ ụfọdụ ebe a wee bidogoro. Ihe ọzọ m chọrọ ikwu na ọ bụ oke n'ọrụ ndị na-achị ọchịchị dozie ụzọ achọghị na ego ha dozie ụzọ obodo anyị adịghị mma ha dozie na ego. Ngwa daalụ Amechi ụfọdụ oge e kwuru maka mgbuchi ụzọ a nakwa ka a ga-esi wee na-ana ego ụfọdụ wee gụba oge mbụ e mere ya wee gụta na ọnụ ụzọ ebe a na-ana ego na ana Igbo karịrị nke ndị ọzọ eziokwu. Nwe ka si wee kwuru ya nsị na o nwere ndị ụzọ nke ha ka dị mma enwero toll gate ya na-agwa gị mana abịa na mgbadata etu esi wee nwee ebe mgbubi ndị nche na ndị nchekwa na-anọ checkpoints ọkụ etu aka ga-esikwa wee mee ị ga ha afụ ihe nwere isi bido n'Enugu ruo n'Ọnịcha enwere ike bịa tinye toll gate 3 nke Enugu nke etiti nke Ọnịcha ya na-agwa gị nke na-ejikwa Port Harcourt etu ị ga-aga efia mana ị nwere ike ịhapụcha ugboro afọ gbaa ihe niile ị ga-agba na ị na-eje Abuja ị nwere ike mafụ ka na-agwa gị sị gị na-eji ụdị ha niile wee na-egwu ndọrọ ọ bụrụ ihe na-akwaghachi anyị azụ onye mewe ihe ka eziokwu si wee dobịa soro ezi ụzọ ka o si kwesị ịdị gịnị bụ na ya mere ebe anyị ọ dị mma. Amechi wụ ihe m chọrọ ịjụ ebe a magoro ọkwa ndị isi ndị otu ụfọdụ si na ha chọrọ ka ana Igbo dị mma chọrọ ịzụtara oke ha ndị anyị zibuchagasịrị ndị ọha na eze otu amagoro ọkwa ha ọ dịghị ka ha kwesịrị ije kpaa nso mara ka eme onye ka e mere ibe ya ka ọ ghara ịbụkwa na ụzọ a ga na-ana ego ga-akarị na ana Igbo karịsịa n'obodo ndị ọzọ. Kedu ihe ha kwesịrị ime ugbu a ọ bụrụ emesịa ahụ emebe ka ugbu a mara ọkwa ka ha kwesịrị ije bido wee na-asị ka a makwara ebe unu chọrọ itinye ya mara ka ebe unu chọrọ itinye ndị nke ọzọ. Ụfọdụ ndị ndu anyị nwere n'ala Igbo bụ ndị ndu n'ọnụ na-ejere emere onwe ha ihe mmepegodo ọnụ mgbe ha chọrọ ikwu okwu ha ga-ekwu okwu etu ọ ga-esi wee dị ndị ọzọ mma karịa ndị Igbo. Ọ bụ na ọ bụrụ na redio mkpọwa gị afa gbawa gị ihe a mere ọkamma na-ama ndị ọkamma na-ama ndị ga-achọ ka akọta ha n'ebe ọzọ karịa be ha ndị ga-abịa n'ogide ndị be ha maka ọdịmma nke ndị ọzọ. Egwu na-atụ ha ọ bụrụ ụfọdụ abụrụ egwu ụfọdụ bụ egwu n'anya ka m gwa gị ihe na-abụ ọ dị ihe na-abụ butere ya. Ofu bụ eriru ọnụ iri ehi kwesịrị iri onye aka ya na-adịghị ọcha aka ga-adịrọzi ọcha onu ga-anwụọ ime ekwuzi maka na ikwu asị gị gbuo ihe iriri enwe ihe ngosi na enye gị ime
ha sị gị ọ na ndị ndu mechie ọnụ. Ọ ya bụ nke mbụ. ọ na ndị ndu Nke abụọ, ọ na ndị ndu ndị ọzọ adịghị eme otu a. Eche m na ha niile bụ ofu. ndị ndu ndị ọzọ na-eme, mana kedu ndị na-achọ ndị mere ọ ndị bụ unu? Ọ ya mere ihe a. Ọgụ ịma na mgbe emechara ntuli aka na 2015, inweta gọvanọs nwere azịza ha kwesịrị ịza ndị EFCC, ọ bụrụ naanị na ndịda, ụfọdụ erika n'ugwu Hausa. Mmadụ one n'ime ha mechara jee na EFCC taa. O nwere ndị gọvanọs nọ mkpọrọ na ha mere ihe. John Iyame nọ mkpọrọ. John Iyame onye ebe, kedu mkperechi ọ nọ na ya? Jonah Jang nwere nsogbu, onye ebe, kedu mkpere ọ nọ na ya? Ị na ya na-agwa kịta ọjị ụzọ Kalụ jere mkpọrọ, onye ebe, kedu ihe ọ na-ekpere Christian ka Muslim? Ị na ya na-agwa ndị niile na-afụ maka nchekwa, ndị niile ga-afụ maka nyocha onye mere ihe, ka a mara ma onye a ma aka ya dị ọcha, ha si ebe. Ọ bụ ụlọ ọrụ mgbasa ozi kara aka Solid FM ka ime ego olu ahịa na-anụ na-akọwara anyị ka o si ada dịka isiokwu anyị si dị n'ụbọchị nke taa gbasara ụzọ awara awara a chọrọ ịda na-anazi ego wee na-agbafe dịka ndị ọchịchị si hazigasị na-ahazi ya. Ọ bụ olu Amechi Ugwuele ka ị na-anụ. Anyị ga-ewekwara okwu unu ka unu wee soro tinye ọnụ n'okwu. Cheta na okwu niile kwuru ebe a na bụ echiche ndị kwuru ya, ọ bụ echiche nke anyị na Solid FM 09097711109 09023111009. Anyị na-ewere okwu unu n'ofu n'ofu. Afa gị na-ebe isi akpọ bee ya nkenke. Ekene gị ndị ka email ego ji okwu. Ebe ka isi akpọ? Daniel. Na 15 years, 12 years, 8 years, a na-eme budget, a na-enye ha ego ruo consistency, a na-enye ha ego, ọ bụrụ na a na-enye ha ego, a na-enye ha ego. Gịnị ka a ji ego eme? Budget na-abịa eji ugbo ebi n'ugwu, ha na-arụ nke ọ bụkwa na-abịa, ha na-arụ mana ha na-arụ arụ, a na-enye ụmụ anyị ego. Ndị nọ na 15 years, gịnị ka ha rụrụ anyị? 12 years, gịnị ka ha na-arụ anyị? Ego ka a ji eme. Daalụ. Ego ji okwu. Daalụ. Mana isiokwu anyị bụ ego a chọrọ ịda na-anọ n'ụzọ awara awara. Afa gị na-ebe isi akpọ? Gbadata si na ekwurekwu gị pụọ ọnụ ka anyị nụ ihe na-ekwu. Gwa agha afa gị na-ebe isi akpọ? Chike na-akpọ Chibuike si na Anambra steeti akpọ. Bee ya nkenke. Abịa na ọkụ apụ n'ọkụ, ya bụ ihe adabatụrụ na gọọmenti abịapụta bịa lụwata oge ọlụba Naijiria. Then another thing bụ na enwego reason Olusegun Obasanjo na-enwe corruption n'enye ya, and which is true. Mụọ ma ihe dị na Naijiria, mana the only way bụ na ọ bụrụ na a ga-eme ya, mana ha ga-ebu ụzọ nwoke ụzọ ndị ama n'ụzọ ọbụla a ga-eme ya, then ewere ya tinye n'aka ndị nkịtị. Onye anwa nọ n'ubi ebe a, onye ahụ kwụọ gọọmenti ụgwọ, onye a na-anara nke ya wee na-egosi ụzọ ọnya si olu iwe. But apart from that, Daalụ. Afa gị na-ebe isi akpọ bee ya nkenke. Hello. Bee ya nkenke. Agbanwe bee ya nkenke. Ọ bụ ihe ihere na nnukwu obodo n'Afrịka niile na ndị bi na ya na-ahụsi anya. Lee nnukwu ego ofu onye na-ekwu, mana ọnwụ ịdị ịkwụ anyị ụlọ n'okporo ụzọ ụmụ ogbenye na-ahụsi anya. Ọ bụ ihe ihere. Daalụ. Amechi, na nchịkọta okwu gị. Na nchịkọta okwu ga na-ekwukwa ihe m na-ekwu, na-ekwusikwa ya ike si na ọ bụrụ ekwensu tinyere anyị n'ọnọdụ anọ ya, ọ bụrụkwanụ sọsọ ndị na-achị achị. Ọkwa anyị bụ ndị obodo Naijiria, ma ndị na-achị ma ndị a na-achị. Ọkwa anyị nwa mere ihe na-esi, kwa anyị nwa ka ọ dịkwa n'aka imezi ya. Mana ka m kwuo, ụzọ
ọ ga-aka ma ọ bụ na arụzie ụzọ isi ndị mmadụ kwụrụ ụgwọ ọka ahụ obi ka iwepụta ego kwụọ mgbe m enwebeghị prepaid mita ndị na-afụ maka ọkụ bịa na be m ọ na-ewute m maka ama na m adịghị enwe ọkụ o mechasị m kwụọ ụgwọ 1 month ma mgbe niile m enwere ọkụ asị m kwụọ ka ndị na-egosi TV ije kwụọ ụgwọ for 1 month ikekwa mmiri zowe ọgbarụọ na omechi kwụọ ụgwọ mana ọ bụrụ mana ma eche na a hapụrụ ya ndị nkịtị na ha gara na-amanye ego otu o si masị ya ihe m na-ekwu bụ agwacha ụzọ a eme mana ewepụtaghị ego ha si na-agọ narị naira na abụ narị naira atọ narị naira ihe gọọmenti na-arụ bụ ime ndị nkịtị mmanya ebegwo ya ego gịnị gọọmenti na-arụ gịnị gọọmenti na ihe a na-akpọ supervisory role ị na ebe ahụ wee fụ na emere iwu emerụ ha ka ha gbuo ndị mmadụ site n'imegide ha wetewe ego mba ya ka gọọmenti kwesịrị ịdị na-eme mana ihe ndị a na-eme bụ ha nwere ike ha were ego wee jere ndị gọọmenti manye ego gọọmenti elewe anya na akụkọ ọzọ na-eme ihe a na-eme ọ bụrụ ihe anyị na-afụ ọ bụrụ mana onwe mgbe netwọk pụtachara ọfụ fonu ọ ga-abụ abịa ha ewere sim kaadị wee jee nye ha kaadị akwụ ego recharge kaadị atinye anọ kwuru gawa ha na-emezi ndị mmadụ ihe sọrọ ha ndị kwesịrị ịjụ ha ase agba nkịtị maka na ha da-akwụ ụgwọ ọ bụ ihe a na-afụta n'obodo a Amaechi atala aka ji eze ekelele m onye ukwu kelee onye nta ndị niile tinyechara ọnụ n'ihe niile nke i mere n'ụbọchị nke taa onye mara ihe dị mma ya mee ya mana ndị ọchịchị Naijiria ndị ọnụ na-elu n'okwu ndị ọha na eze oge olu na-eji ama ihe a ama n'ọkwa ihe a ka unu jee mara usoro a ga-eji mee ya ka ọ ga-esi wee bara ndị Igbo maka na otu o si dị ugbu a ndị ọzọ nwee ike ikwunigo jee na si na okpuru wee na-ahazi ka ọ ga-esi wee bara ha onye zọba nke ekwesịghị ịbụ ajọ mmadụ okwu niile kwuru ebe a na ka esi kpalụ a bụ echiche ndị kwuru ebe echiche nke anyị na Solid FM ka o wee dị maka anyị na-eme nzukọ ka ị gere abụ m Chizzy n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka Solid FM ebe anyị nọ wee na-eti eti cheta na echi anyị na-ebido n'ụtụtụ anyị ga-adọwa ụkwụ abụọ na ọkwa elekere 9 kpọmkwem olukwa elekere 4 anyị ebukwara oche mana ụtụtụ echi anyị ga-ebido sụbụ Igbo na ọkwụ ma ha elekere 5 n'ụtụtụ ya bụ kwunu sonyere anyị mgbughara ọnụrụ ugbu a oziọma Ejiofor eduru nu wee na-aga n'oge nke ya akara dị ụtọ ịtatụ etu ibe ya taa ọ ka o si adị soro m Chizzy na Facebook Kpakpando TV nọ na Facebook Kpakpando TV nọkwa na YouTube ka anyị were na-akpakọrịta na nkata ọ ga-adịrịrị nwoke ma dịrị nwaanyị mma ka ọ dị